maka Chineke ụfọdụ n'ime ndị anyị kpọga nda uncle mama brother sister auntie mama kwukwu papa kwukwu daddy mommy ọwụkwa eweta osho age anụ ozuhu kwachikpọ nnọ nda title aha amaruhu na ọtụtụ n'ime ndị anyị kpọga nze na ọzọ na oruhu dịla nnọ chikpọ nnọ ehi na aparị nnọ ụdaga ka anyị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa daga aparị nnọ n'ime onye akpọrọ ọnkụlụ ụsa ekpe nnọ mmanya toketoko ji nwa okorobịa na nwa agbọghọbịa memaheri anya gị hụ onye nda gị ga-ama jijiji obula ka na-ejila aka azụ anụ na jide apa laptọpụ pa ego ụmụnna chi ngoje emema yahu ngojema ha wee biri nụ gị bịa nwa ha akụrụ wede gị nwụfụma ha hụ ma agbọghọbịa ibe ha ọzọ agara ịsa pak nwa 16 years nwa 17 years nwa 20 years a na-eji anụ na wuchi inyo mmanụ ma ndị ka akpọga dadi ma ndị ka akpọga mọmị ma anyị na-ajọsọrọ akpọrọ ga nọ ihe ndị ahụ because of age aga m ga-ejiokwa ya meeting anyị jọsọrọ aba ajụ magbanụ anyị na-achị ile ihe anyị na-ga-eme na-eme anyị kpọrọ mmanụ ya onye akpọrọ nze enwe ike hụfu eziokwu megịnị ya ekwocha ha ewe eziokwu ma anyị toketoko je onye akpọrọ nze gị hụ ya ebube ya naanị ihu na ọwụ onye eziokwu ndị ka aparị ndị ka na shiriga nze ugbula ka na ọzọ na okporoko na snapụ na 20,000 na envelope bara na envelope nwachi gị ala aṅụ mara ịmarakwala shala ahụ awụ onye anwe because onye na gị 50,000 na 100,000 gaa jụ isi Chineke hụ gbakwala gị aka ebe aja ala hụle makpa gị anyanwụ na agbara hụle makpa gị ahụ ozekwa ahụ aga ajọ na ahụ nwala at the end of the day otu ewe iji anyị na-akpọrọ ka gị ihe ndị ahụ ihe na anyị ama akpanye ji eme gị awụrụ ka iwu idiot iwu onye aparị azụrụ azụ onwe mmanụ onu gị ime anyị na-ajọsọrọ enye ka gị nsọhụrụ because of the age difference.